One na kita iwa me video kita bozu. Ozu ndị agbule egbu biwa kita. Una banga now. If you want to kill somebody, these are bullets. Look at the shed. Look at. This is where the bullet bounce and bounce here. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ihe onyonyo niile ị ga-ahụ ebe a ugbu a bụ ihe gbasara mkpamkpa dị iche iche nke ndị ugwu bụ ndị omekome ndị Fulani na-akpa na mpaghara dị iche iche nke ala anyị. Ụmụnne m, ugbu a bụzikwanụ mgbe a na-asị na agwọ nọzi n'akịrịka, maka na ya bụ agwọ eteela aka ha nọ n'akịrịka, mana nke kazi njọ ugbu a bụ na agwọ ahụ niile nọ n'akịrịka arịpụtachawala n'akịrịka ahụ wee na-arịpụta n'ụzọ wee na-achụ ndị mmadụ ọsọ, wee na-atakwanụ ndị mmadụ ma na-atakwanụ anyị nwa bụ ndị nwe obodo. Egwu dịzikwanụ. Ihe onyonyo nke mbụ anyị ga-enyo anya na ya ugbu a bụ ihe onyonyo nke anyị si n'obodo Ogurugwu nke dị n'ime okpuru ọchịchị FuIani na steeti Enugu wee pụta, bụ ihe onyonyo na-egosi ụmụ ikorobịa mmadụ atọ ndị ha bụ ndị Fulani gburu egbu, ndị ha ji mma wee napụ ndụ ha, nke gụnyere otu nwata akwụkwọ onye nke yi akwa akwụkwọ. Amaghị m ka o si akwụkwọ ala ka ọ na-aga akwụkwọ aga mgbe ya na ha bụ ndị omekome kwudoro, mana ihe anyị hụrụ ebe ahụ na ya bụ ihe onyonyo na ndị ugwu ahụ napụrụ ndụ ha bụ mmadụ atọ. Na-etufughị oge ka anyị anya na ya bụ ihe onyonyo, ma ya bụ ihe onyonyo otu o si wee jọọ njọ n'anya anyị ga-emechi ya ma sọsọ olu ka ị ga-anụ ebe ahụ maka iwu dị iche iche nke ndị YouTube ji wee jide anyị. Mana ọ bụrụ na ị chọrọ ikiri ya bụ ihe onyonyo otu o si wee dị ma ọbara niile juru ya, aga m etinye link WhatsApp chanel anyị na link Telegram chanel anyị na ngalaba okwu ihe onyonyo a, nke ọ ga-abụ ịkpa ya aka nke ọbụla ịkpara aka, ọ bụ na WhatsApp ka ị chọrọ ịnọ wee kirie ya, ọ bụ na Telegram, ọ ga-ebuba gị ebe ahụ ebe ị ga-anọ wee hụ ya bụ ihe onyonyo otu o si wee dị njọ n'anya. Ma ọ bụrụkwanụ na ikiricha ya bụ ihe onyonyo ebe ọbụla ị nọ wee kirie ya, ọ bụ na WhatsApp ọ bụ na Telegram, ị pịara maka na folo ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ dị iche iche ndị dị otu ahụ nke anyị na-etinyekwanụ ebe ahụ, bụ ndị na-anaghị apụtanwu n'iru akwụkwọ efere mba ụwa otu a. Ọ dị mma ka anyị anya na ya bụ ihe onyonyo ka m pụtakwanụ. Yeah, FuIani. Watch out this boy now. Ihe a bụ live ihe na ka na-enye unu. Ihe a na-eme kita n'ụzọ Ugbamaja between Ogurugwu and Ugbamaja. This boy na-abịa school. Ndị a chebiri ya n'ụzọ na bee ya onu. Watch out this boy. Ihe a bụ ihe na-eme kita. Ihe a bụ ihe na-eme kita. Anọ m na ebe ihe a na-eme. Anọ m there now. Akara ọbụpụ ozu ya na-ebi ya. Ka the other people. Yeah, okay, ha dị mmadụ 3. Watch out the second person. Na-egodu na ihe eji mma wee mee nwa mmadụ. Ihe a na-eme just this evening. Ụmụaka a na-aga school. Where is the third person? Hey, look at that. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Ụmụnne m, ọ bụghịkwa na obere ihe o. Egwu dịzikwanụ. Na-etufughị oge, ihe onyonyo ọzọ ngachakwa ka anyị nyoo anya na ya bụ ozi nke anyị si n'obodo Iwolo nke nọ n'ime okpuru ọchịchị Eziagụ na steeti Enugu wee nwetakwa. Ma ya bụ ozi nwetụkwaranụ ka o si wee jikọta aka n'ozi ọzọ nke anyị si na obodo Ụmụlọkpa nke nọkwa n'ime okpuru ọchịchị FuIani a wee pụta, bụ ihe gbasara mkpamkpa nke ndị ugwu ahụ bụ ndị Fulani na-akpa ebe ahụ niile. Na-etufughị oge ka anyị nyoo anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu nwanne anyị nwoke a bụ onye nke si n'aka ha bụ ndị omekome ndị ugwu wee gbapụta, dịka o bu ọbara n'ahụ ya niile n'ihi ka ha bụ ndị ugwu si wee were mma wee gbukachaa ya n'akụkụ ahụ ya dị iche iche. Ka anyị nyoo anya na ya bụ ihe onyonyo na nkenke oge ka m pụtakwanụ. Na bullet. Okwifo, nge post ya na Eziagụ Sons of Daughters. Ọ bụ na we ihe eme n'ụzọ. Ọ bụ na we ihe eme n'ụzọ. Ọ ka mmeso ọgwụ ka njọ. Ọ dị na
Achọrọ m ka mmadụ ibe mere ebe a kịta. Kedu ebe aba gị? Line house. Okay, PG ụmụlọ akwa ka egwu. Okay, ta union. Kedu ebe mere? My brother on 20th bụ nwanne ya. Ka m nọ na ubi rice ana rice nna agba ọgwụ. Nje ka ndị abute mmiri na ngene ebe nna agba ọgwụ. Echeche mmiri na 4 jerrycans. Gbanyekwa na knapsack. Na-ebupụta ya n'aka ka m nwere ike isi mfu okorobịa kpụ okwu facing cap. So nga like this ka m fụta onye ahụ ọfụma mmadụ na-anọ sisi n'akụkụ m pụta. Sim lie down. Instead of break, no kill me. I do want some my boy, I sang and boy, some nego kahacha. I should lie down. My lie is down. Keep my coat. The back of my coat was room for. I got the DJ, wherever I knew. I was in Milan. I kept them no shish. And I know any use dolma. I trouble ya. I use dolma. Onye nke akịta n'ebe a? No. Okay. I got put the boy. Kedu mene ya? I know obere akpala ipo. I work the doctor, walk somewhere here. By that time, around to 7 to 8. Kachini busy. Akidoka yeba. Aswa madness for ofo ya no chebezan. I harosha ka haje weteji. Onye nke topo we na agbu. Bawoso. Ihe mere ya wee mee ya. Ọ gbara ya egbe. Ha buru ụzọ gbuo ya mma n'aka. Gbuo ya mma n'isi. Ihe sochie ya nsogbu loss of blood. Ha nere anya ọma nga uzu fa ebe anyị aga. Yeah. Agbagbuo ya agbagbu. Okay. Ebe ahụ. Okay. Okay. Ọ ebe anyị na-eji okwu je. Na summary of everything bụ na ha mechie ya. Fụta yesterday. Ha jụwazie m. My woman, another my phone, some of one of my brothers. I will from 50 million, 40 million, 30 million, 20 million gaskia or I in Chawucha. He boom, my son, I may work with 20 million. No, you look I'm no book I know. I could be there yet. I my brother conclude to 2.3 million. This is my brother, I cannot see 300,000. I mean 200,000 to make it 2.5. Ukuni mega. Okushi wete the go tefi. And how we live? How I going to bring Oge cheap? Well, let me my better. So by special grace of God. Yesterday catch you had the Gobon and the Jerry will take a Natasha Oge. Tata. One man no. Na Chief Anthony. One man no. Blue bike. To have them by ever have them butter. Okpata. Okpata. Kana sa di jeme ebe nga akụ ama ụzọ. Yeah. Ọnụ okpata ka ha nọzụwa n'erizem. Ihe ha 2.5 million agịchara agozu. Nye gabi ya. Ha dị happy. Asụkwa nwanne m agotere ha siga gotere ha bread. Emeri. And ha gotere. Ha fọsọ ya ka ọ sị edi siga. Irutekwuru nyo ebu anya. We pụrụ hon mask. So the summary of it na agwọ nọzi n'akịrịka. Aya mere m ụmụ ọkpa taba. Okpata. Adanya opanya ma ya game ka mebi na outside batagoba anyị and then nka mission of killing aso no ego ka ha chọta na na-egbu ụmụnne ha egbu efi ha ekene m unu ndị anyị legend onye akịta egburu emi ya ka abịa oya bụ Nweke Vincent nwokonkwa mgbori onye ụmụrụ ọkpa ha oke na ụmụ eze onye ụmụrụ ọkpa ọ dọrọ maka ọ na-ahịa oke dọrọ maka ọ na-akwa. Okay. I'm not so far from my house. So, Dalu. Yeah, ndị be anyị ụnụ na akịta iwe ama ebido kịta bụ ozu ebe anyị je n'ime ọbịa
ozu ndị a gburu egbu biwa akịta nwụ na abụghị na ndị a gbagburu onye nke na-eme interview bụ nke ejidebe na mbọ n'ime ọbịa PG nwụ na akịta nwụ ya abụọ na ekechi ndị ụmụrụkpa ibe akịta ebu anụ ụmụrụkpa na na ọgịnịkpa ka anyị nọ ibe akịta ọgịnịkpa ikpu mbọ ka anyị nọ kịta ntụba bụ na ụmụ mbọ ka a na-achọ nyewa bịa na ọtọ ndị ụlọ jere afịa ka ụmụlọba so on their way going back ha nọzi n'ụzọ na-ana ahịa mgbe ya mere yesterday but a na-akọwa na nwere ndị ha gbara egbe na ha gbara about mmadụ 3 egbe were mma bukericha ha ahụ n'ụzọ iyi ụlọba anyị so na a chere mmadụ ite ahụ ga-awụ ha hafụzie ha kpọrọzie about mmadụ 15 bazie ọhịa the whole bus juru eju na ndị niile nọ na bọs ahụ akpọrọ ya abụọ ọhịa bukerie mmadụ ite ebuga hafụzie ndị ahụ ma ọzọ ọma na-ele akwa dị iwolo bụ onye draiva ya dị moto a sị na ọ nọ point na nke dị serious na n'ihe egburu ya dị too much so ọkwa ya bụ nke na-eme yesterday ndị gbara ụlọ mgbe ekene m unu onye na-ekwu bụ Emeka ụgwọ ndị be asị ka m gwa unu na ahụ mụlọ ọgba adịghị mma mgbeti ụya na nta ụya ụkwọtụ infọmeshọn na Linus Eze jere ọrụ na n'ọhịa obodo ukwu so ndị Fulani herdsmen kpụla till now ọka nọ under their custody so anyị ka na-agbagharị maka anyị si obodo ukwu na-abata then head to police station with the information na gwara another attack n'ụzọ amago ụzọ shi amago jewolo nke na onye hụ na picture ya bụ na video bụ onye nwoke na-eku ụzọ ọma ndị Fulani chere house na ha dị almost 10 in number so mgbe ya gbakọ ọsọ ka owe gburu mma n'aka then onye nke ọzọ kwụsịkwa ya nakwara ya akpa egbugbo ya mma n'isi washia jebezie the mmadụ 10 bụ ndị ọpa ikuru nwatakịrị aka abalị banye ọhịa merụ mgbede. ụmụnne m onye ọbụla dịkwa njikere onye ọbụla kekwa nkwụcha ya bụ agha akara aka nke a na-asị na ọ naghị eri nwa ngwụrọ ọ dị ka orula mgbe ya bụ agha ga-eridu ma nwa ngwụrọ ma rikwuo ma ndị na-aga ije ma ndị na-agbawa ọsọ. Ọ dị mma na-etufughị oge otu ihe onyinye ọzọ ngachakwa ka anyị anya na ya bụ ihe onyinyo nke na-efegharị n'efere mba ụwa kamgbe mkpụrụ ụbọchị ole na ole gara aga bụ ihe onyonyo na-egosi otu onye ugwu bụ onye kọwara onwe ya dịka onye isi ndị ugwu niile ndị bi na steeti Enugu ewe na-akọwa na aka na-achị ya bụ steeti Enugu bụ gọvanọ Peter Mbah enyela ya bụ nwoke ọrụ na gọọmenti ya dịka senior special assistant on special duties dịka ha si wesụọ ya n'olu bekee. Na-etufughị oge ka anyị anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu nwoke ahụ dịka ọ kọwapụtara ọrụ nke gọvanọ steeti Enugu nyere ya ka m pụtakwanụ. Yes, abụ m His Royal Highness Sarki Abubakar Yusuf Sambo, Sarki Hausawa Enugu State. That is onye ndu ndị ugwu nọ n'Enugu State. Gọvanọ n'ike nke Chukwu nyere m Senior Special Assistant on Special Duty. Ka m bịa soro agbanyere na nsi ugwu iji gosi onye ndu anyị bụ gọvanọ Enugu Steeti abụrụ onye na-eme ka ebe isi ka ihe na-eme ka religion gị onye petru Naijiria ka ọ Enugu ebe a ka amụ nwa bụ onye Enugu amara m ebe ọzọ na-abụghị Enugu Steeti ebe a bụ my steeti and the governor egosigo m yes na ọnụnọ nọ n'Enugu abụrụ in vain. Ọ kpọtago m ka m soro ya rụọ ọrụ. ọkwa ikirichala nke ahụ ya bụ ihe onyonyo butere nkwumuche onye dị iche iche n'efere mba ụwa dịka ọtụtụ ndị mmadụ ndị mba Naịjirịa na-asị na
na ọ dịkwanụ mma ka ya bụ gọvanọ Peter Mbah si were onye ugwu wee nye ya ụdị ọrụ ahụ, na o gosiri na ya bụ Peter Mbah anaghị akpa oke, na o gosiri na onye ọbụla na ọ na-anabata mmadụ niile na steeti Enugu, ebe ọtụtụ ndị mmadụ ndị ọzọ si mba na nke a ajọka, na o gosiri na akwa niile nke ụmụnne Peter Mbah na-ebesara ya n'ihe gbasara ihe ndị ugwu na-eme na obodo dị iche iche na ya bụ steeti Enugu, ihe Fulani na-eme, na o gosiri na ya bụ akwa anaghị erudi aka na-achị ya bụ steeti bụ Peter Mbah ntị ma ọlị. Mana gị bụ onye na-ekiri ihe onyonyo a, deere ihe ibu n'uche na ngalaba okwu ka anyị mara uche gị. Na-etufughị oge, ihe onyonyo ọzọ m ga-achọkwa ka anyị nyoo anya na ya bụ nke anyị si na steeti Imo wee nweta, bụ ihe gbasakwara ha bụ ndị ugwu bụ ndị Fulani na kpamkpamkpa, bụ ihe onyonyo na-egosi ka obodo niile si wee nọrọ n'ọgba aghara n'ihi na ha bụ ndị omekome bụ ndị Fulani ewerela ọnọdụ wee chụsaa onye ọbụla n'obodo. Ya bụ otu ihe onyonyo gosikwara otu nwanne anyị nwaanyị, onye nke nọ n'ụlọ ọgwụ, onye nke Chineke nna kesi n'aka ha bụ ndị Fulani wee napụta, bụ ndị chọrọ iji egbe wee napụ ya bụ nwaanyị ndụ ya ebe ọ nọrọ onwe ya n'ụlọ. Na-etufughị oge, ka anyị nyoo anya n'ụfọdụ ihe onyonyo nke anyị si ebe ahụ wee nweta, ka m pụtakwanụ. Not talk in the group as the bona fide citizen of Agba. No good person will talk to tell us the truth or to make sure that the people of Agba are saved. Then Apples do something. Then Ajumajuju Neman Bushibia. Ajumajuju. Look at people are dying. People are look at just that no victim yet. No victim. No victim yet. Apples to here. Only kidnapper. Only release here. Then Apples to here. Ajumajuju instead of to take action. To take action. Look at no go people should go ahead. Ndeka time right here. Ndeka time asoyibo. Agba no masoyibo. Sumano yibo. Sumano yibo. No masoyibo. Ndari beswa. La. As you can see, those that I posted something previously, and nobody want to talk concerning it. As I speak to you now, the Fulani people have invaded Obakuma. They look at the people clustering roads, shooting everybody in their houses, and they all ran out from their place. So people who are asking chorus question that you want to know how the person was directed, how the person get somebody. Come back home. If you can listen, bullet is still releasing. They are still releasing gun. All about my people have gone out, and you are there asking until the people will die and die 1 or 2, 3. Then you will now stop to bring the government to rescue. If we want to kill somebody, these are bullets. Look at the shed. Look at. This is where the bullet bounced and bounced here. And these are the shells. 1, 2, 3, 4, 5. Plus the major bullet. Plus the major one that bounced on the wall. Now, honey, I want person now about the whole Urunina. This is bullet. This is bullet. This is bullet. And he was inside. This is bullet. These are bloods of the woman. These are bloods of the woman. This one person injured. Look at bullet. This is bullet. This is bullet. This is bullet. Look at this is blood of the woman. The woman is being taken to the hospital now. This is the particular place they came. They invaded. They invaded this particular place, and this young man here, they attempted to shoot this young man, and he pushed them out and ran away.
and after they ran away, even the bullets, the bullets were on the ground here, and the security people have come to check. Is this particular place they followed? The security, the police people are here to check what is happening. Bullet for hand. Let that woman. Let the woman pull it. Now this bush where they now. This side now where they. Now from this road. This is the bullet that came out from the woman's body. As I speak to you, she's in the hospital, and look at where the bullet cut her. This is it. This is not even one bullet. Look at her leg. Look at here and here. So for the Thomas in the house, this is what happened today, and the evidence has gone. Thank you very much. Akwa ịhụla ya bụ ihe onyonyo ma nụrụ ka o si wee gaa ebe ahụ. Ọ bụrụ na ị chọrọ ikiri ya bụ ihe onyonyo otu o si wee dị, cheta na asị na aga m etinye link WhatsApp channel anyị na link Telegram channel anyị na ngalaba okwu ihe onyonyo a, ebe ị ga-aga ma kirie ya bụ ihe onyonyo otu o si wee dị, maka na ọbara juru ya, agaghị etinyenwu ya ebe a. Ụmụnne m ndị Igbo, amụma ahụ niile nke nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu buru afọ ole na ole gara aga abịala na mmezu. Ndị Igbo, ole ebe Maazị Nnamdi Kanu nọ? Ndị Igbo, onye ọbụla kekwa nkwụcha, onye ọbụla dịkwa njikere, onye ọbụla kwadokwa akwado, maka na ya bụ agha akara aka asị na ọ naghị eri nwa ngwụrọ. Ọ bịala iri ma ndị ngwụrọ ma ndị na-aga ije ma ndị na-agba ọsọ. Ọ dị mma ka njedebegodi ebe a, maka na ọ na-agba atụ ọrụ ọmara atụkwara n'ofeke ofere isi tinye n'ọfịa. Onye mara asụ ya sụọ n'odo, onye na-amaghịkwa na-asụ ya sụọ n'ala. Ọ wee bụrụ maka ya, gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmarala n'etu anyị si eme ya, deere anyị ebumnuche gị otu isi wee hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Ụmụnne m, ka emesịanụ.